Okay, na baby. Waka almost six. Yana almost six. Aje. Chai. I know if ever. Now, even if I like Robo, mpụta na ọgbọ TV a na-eme mkpọtụ amakwa onye nọ here ọwara na agba ndị DSTV agwa for you Chike ekwu Fizi nwanne nurse chi ife a na-akpọ ya bụ nurse ọ bụrụ nọọsụ ife nji wee drọp onye a bụ maka onye ga na-akpọ nọọsụ bịa gbaa ma ọgwụ ife a na-akpọ ya bụ nurse hapụ ndị a na-agụrụ akwụkwọ juu na Naịjirịa na-amarọ tụgbem ọ bụrụ nọọsụ nurse priest abịago ọna Christian Ifeanyi Emmanuel from Lagos Okeke Chinonso Ignatius Samuel Okorikpa Maazị Chukwuma Okonkwo Chris Priest Moyo Chris GM Global Ujunwa Chiboy Obasinwa Echezona mmadụ Stan U Junior so Moyo Chris na ebe Samuel Okorikpa na ya ịghọtago Viva Love 18 GM Global Okeke Chinonso Ignatius Collins Oji from Ouagadougou Burkina Faso ọ bụ na ijebe ịya ama afa the capital ife a na-akpọ ya bụ Ouagadougou Burkina ọ na kọntrị a ka enwere Thomas Sankara former upper voter oh no echezara mmadụ ka ife na-eme my video ka iji ebe 7 hours job nwanne m ọ ga-abalị Ugojekwu Anigold Junwa Chibuike Ọgụanya Silas Abọgị nwunye m ka mụ anya gaghị m ga-eji alara ụla Ona Christian Marian Chisom and then Sintisom Neschi all the way from America Sammy King Chukwudum Buffalo echezara mmadụ Akuchi Mereze Livingstone Overjoy Chibuike Ọgụanya na Saudi Arabia Banks Gozie Chinonso Chidebere Eze Ifeanyi Chukwu Poch Sunshine Auto Limited Andrew Nwogalanya Sammy King Chukwudum Saint Jalishi men akaligon ịda afụ ụzọ ịda nnukwu ihe ịda afụ ụzọ ịda adị ihe men nọ na TikTok ka ife na-eme onwelu fans anyị meeti na main market Ọnịcha today fans serious fans n'Owu Igbo TV fans eze ụmụ iyo mụ na famiti anyị kenekwa ọfụma Nesi agwalife na-eme Christian Tochi Nwakuchi nyere nwata all the way from Dakar Senegal nna kenelu men bi na Grand Yoff ịbụrụ na Yoff ka m bịara oge yetego wee si ebe a na-distribute my presence Akuchi Meleze Livingstone Overjoy ka ife na-eme Nwobi Victor agbawo dike izu nke mbụ n'ala Igbo niile agbawo dike izu na Amerịka agbawo dike izu n'obodo m nke abụgodu nọmba 1 na Ọkịja maka ife na-emelụ m kala ife ndị Ọkịja na-emelụ m maka chi ọ bụrụ ile odogwu ka ịbụ ịkalịsị nwanne ịkalị Nwobi Victor agaghị m akpali gị gai agbawo dike izu ọ na-abụ mgbe ọbụla ohuku n'onu mkpọ gị ị na-aza m efe ebe ụgbọ akpọ aza chim ga na-agọzi Arigold Emmanuel India ka ife na-eme Chisom Eze na Jamo ndị Germany Faith Kennedy Langston Nwakuchi nye nwata Ezeani Franklin Neschi nwanne m onwegodi ya nwee Awanko Ben anyị nwee m eze onye Kingsley Eze Nwobi Victor nwanne m afọ m Ezeani Franklin wee bụ aside
Ebuka Obi can be, I can discuss what this night. Yet ago, Ebuka Obi. I love him, Ebuka Obi. Oh, hey, I love him. I want to make go do my Obi angle. Yet ago, Makano na represent original can neko original. I love why Ebuka Obi original. Yeah, I got ya. Makachi don't understand even neko. If I know why is it from the bottom of my heart, heart of hearts, heart of hearts. But you no go understand them now. Chalo, okwa di ka Jesus nye no o ka nke binyai. If I have a few wile ta even na why be real as he dey. Each na blessed man. Adon Mambala Onyinyo Kodua Orabuche Greg Jeeves Wave Nation Chibuzi Bezim na Dubai. Hey, the UAE Fideliza Juzie Big Joe Christophe. Hello one Andrew Wakalanya Chibuzi Bezim na Dubai, Oge Essential na Canada. Ebele chukwu ma mofu n'anya, hey, ndebe mofu ka ife n'ebe nze omudo Ugochukwu Konga. Ai, etela anarado, kanarado, bencode. Andrew Wagala ka ife n'ebe na haka. Do haki kwa nwannem blue moon onwa na-etili ora mana na-acha blue bencode alaji echesin. Hey, aka gate na Dubai wise altaji iti elumego mu na eligodo ego supply ya ife ebo bụ talking and do ikwu eme esike support all my business. Kpọọ m sị m tinye ebe uwe mbulu uwe na-akwa ju na-akwa elemia nkwa ikwu uwe emelụ m hai na oga ifulutu isi support all my business aka oluwa ga-adị na arụ nwanne m ndị ọjọọ no go see you maka chika na agwa ndị ọjọọ no go see you nwanne m adọma mbala ka ifene m osi na Swiss. Onyinyo Kodua all the way from UK. Abi nwannem chukwu gozibe. Awanko Obinna Basi Andrew Nwagalanya John Lucas. Oi, nwannem nwoke erijugo ife a weekend. Weekend ka anyị nọ na nwoke kwesịrị dị oke. Mmeli dị oke ndị na-aka ọnụ kọba. Ndị si na mosifa akọ elibe na nwanne nekwa na eze m mmadụ asị m na eze m ji wee sị ya na ọ sịrị ya nke nna gị ọ dị ọna na eze m hia nna ndị a na-akọghị eli ịchọsị ya na-efi ya akọ ma o nwere ozife ịfụ ịchọwa na ofife ị ga-enyochata na eze m si na eze m asụrọ o nwere ife ị na-achọ m na eze ọ eze ka m ji ekwu okwu nna ndị mmadụ nnọọ ọ na-abụ mbịa gụọ kọmentị mgbe ụfọdụ mmadụ bụkwa infection o bụ infection or cannot treat infection ya mụwa bụ ife dị ya na people no dey mind their business. You are the next. Now Ijele is cooling off explaining to the government you are the next. Aikilibendiala kilisie you are the next to die or next to get in. Nge wa boy na outside how far ego na ka ime ki grosi se ji we kpuru Ijele sisi akpu Ijele speaks ama na life ga change go you win go contract enye go elevated position in your company ma ọ bụ na inwe ọrụ ọ bụrụ na ọ bụ na isoro na ndị na-amaghali n'odo ero ndị kpọbacha grafich na akanwụ na ndị otie ụmụ nkakwụ na eme nkakwughalisi ya the next Gochibeleze na HK ka ife na-eme ndị Hong Kong Kristo ochie Odommili Besaida
life go gbanwee na ị na-achị nwoke ibe ị na-achị mmadụ ọchị ka life go dị. How is your life? Ọ ga-Ebuka Obi ndele ebe a bụ ọkwa Ebuka Obi Zion imere na-eche na mụ na gị na-aka akụkọ ndị mgbu. Fenna agwa gị Ebuka Obi Uchendu, my own brother, blood m, ezigbote nwa Naija ebe ị ga na-afụ ya bụ na BB Naija taa. Ndị mgbu ga-abịa ebe ịkọ shit. Ọ na-ama na ya tabago chicken before bazaar. Ebuka Obi is my brother, ezigbote onye Ọkịja. Ị na-afịa anya nwa bụ ya na-host to Big Brother Naija for many years. Nwanne nwoke gbachi ike ife ọ na-akụ kịta bụ 44 years. Ọnụgo nwaanyị, o ji nwaanyị. Taa na-eme ife ndị mpi anya. Taa iwelu vidiyo etosa anya Ebuka Obi original one nke Ọkịja host BB Naija nwoke kwulugodi na-afụ nwoke obugodo ata ị na-afụ ata very design sis ka ọ na-ebu ọ bụrụ taa design sis ka ọ na-ebu obuo ị na-confirm nwoke ji nwaanyị 44 years anyị na-emefe ndị mgbu nwere ebe nne elife nwanne ndị mgbu mamivi nwanne nne agwaghị etu akachi m ga-esi na-edisappoint unu one by one ndị mgbu. Ọ bụ na iluo na New Jersey na America o nwere ezigbote nwaada a na-akpọ Maureen Ugochukwu asagbalụja asameluwe taa nwa akwụgodo n'ọkụ ọ dọnyere iru mụwatị ka recognize ya etego Maureen Ugochukwu ejekwana ebe a jesi ya hai mewere ọla mapụghị ofu eze dalibabụnti inwe ike onye nke ịbụ dike Charles Arigod Emmanuel. O nwere ife ndị ụka na-akọ fasi I know my sheep, they hear my voice and they follow me. Ọ na-abụ ngosi anya bụ vas iwe nọ n'Ejumafọ nke I know my sheep afrozi ife a ga-abụrụ I know my mens mana mụ abụ no Igbo na-agwa gị I know my mens and menses, I know my women and womenses, they hear my voice and they follow me. Gee ntị eze nchi fogodo ofu taa ọ ga na-ata akpụ, ọ ga na-ewe nri. Ama m ndị nke m ọ bụrụ ile ndị a nji ọlụfa anya fama mgbu elufa na iku fama ofeka gị bụ ofeka ide ama oge ekele nke ụkwa. You know why? Onye nọ n'ụlọ ụka akpụchigo brain ya, you know they know anything. Nna agwa gị na akụchie gị akụchigo gị na Ebuka Obi bụ our own person. Nwa bụ onye mfụ na Nigeria ga-asị gị na Ebuka Obi si ya na ọ sịrị ya. Ebuka bụ onye ọbụla onye ọmanụ mere accept, and fortunately enough agwa ngị na Ọkịja ada agba last. Obodo bụ ochie, obodo bụ mmemme. Nwanne ọ bụrụ na ị bụrụ onye Ọkịja try ya ka ị gọọ ọgọ na Ọkịja. Ọ bụrụ na ị gọrọ ọgọ bịa ka anyị kpọnye ya nwaanyị nụọ nwaanyị na Ọkịja iyetego ọ na-aba ulu bịa kpọrọ ovu ka ngozi si Ọkịja lue ya aka. Ọ bụrụ osisi ife ga na-anụ ovu alụsị Ọkịja. Anyị nwere personalities, anyị nwere mens maka chi. Ana m agwa anyị Ebuka Obi sọmọbịa nwa na Ebuka Obi bụ onye Ọkịja ọkụ na amarọ anasị ga akpọsi na Ebuka Obi ala gbachi ego ntị nwaanyị na mama akpọ my brother ọwara na-agban ị ga-enwecha Ebuka Obi my brother si na ya akpọ ya afa Chukwu kpọkwa agha ọkụ dị a. Ebuka Obi ka bụ Ebuka Obi Uchendu ada akọ ka isi akọ. Ebuka Obi Uchendu ka bụ a man after my heart, a man widely accepted worldwide, a man nwere swag, a man gbasiri ike, a man nugo nwa is a family man. Ala ga-agba ndị ala ewuo, ala ga-agba ndị ala ewuo, ala ga-agba ndị ala
faz ndị na-esi anyị kụpụrụ fa anyị akụpụgolo fa mana Ebuka Obi ama apụ anyị n'ọnụ yetego ọkwa Ebuka Obi enwere m ya n'ụlọ ọzọ nwere ife a na-akpọ autochthonous garo school inogono ị na-aka ụka ndị ala emufe bụ autochthonous locally made awarawa nya nke anyị our very own Ebuka Obi onye ọka nwanne m Ebuka Uchendụ ị ga-adịrị m ndụ nwanne you will go places maka chi abụrụ ile nwanne iji nwaanyị ịnụgo nwaanyị da-akọ kafati akọ ada-akọfusi akọ na saịdị inwe swag nwanne ife ị na-ebubugo kosi taa agbala ogbi dị na nwa agbala kosi dị na nwa ife ebe bụ last prize yetego agasị ahụ ife a na-alụ bụ check-up ọ bụrụ ile check-up Ebuka Obi ife ebe bụ last card check-up ala agba fa agwa mfe na etu a ka chi m ga-esi na disappoint fa one by one oge echi Okeke nja ka afọ m n'ife ilu na-abụ n'ọka ị na-atụjezi aka ebe nna abi ọkwa mụwa bụ ife dịele na afọ n'isi agbaka anaghị abi ị na-ezuzukwa ife ezuzukwere ya luo na my side yo nye na-ayị alaghị ala Facebook ga yirikwere my side ụna ga-ada ayịkwala ndị ụka ọ bụrụ na ụka ka ị chọrọ ịka na kalụkwa ụka ga-ayịrị ala ga that side kọtụrụnụ vidiyo ga-anyị ya bọsị ọzọ m ga-abịa na your page wee nwa anwa afụ my video dị a nne you no go like me mụ na ọ na-ada emekwa ife ndị ala agbakwasa ga na wa anụnwa don't try that rubbish on my side next time yetego akwa ife m nwere ike ịgwa ya mụ na ga-ada emekwa ife ndị mgbu mba na Ebuka Obi na-ekwu okwu ya ọ na-apịa ọkwa stedi o ji nwaanyị na Ebuka Obi ji nwaanyị na-anụsi ya ike pee nọ nwa ya godi ịkụ nwa anya na nwa adazulu adazu nwa bụ na ọ na-afịa ife ọ bụ ọ dalụ wan ndị be pele ma ife na-ekwu na maka chi ndị mozu anakwa ebe a ndị mozu oke ka anyị wepụ ọrụ na mozu bịa dịkwa ama nwanne m biko ọ bụ na ịbụ onye Igbo gee m ntị information a nche pass ọ dị very very important mfiri na-abụrụ ife eji egwuregwu ịghọtago ebe anyị na-ekwu na-abụ nwanne gee m ntị ụlọ ma obodo a na-akpọ Etiopia ọkaime obodo a na-akpọ Etiopia nwanne m ka m gwa ya eziokwu ụmụ Igbo nọ n'ime nga na Etiopia ferikakwa ọga m gee ntị nwanne m ife nji wetuo onu na-ekwu ya bụ achọrọ ka ndị ụka nụ ya achọrọ ka ndị Kristians nụ ya ọ bụkwa na Igbo Kristian na ebe a ịwa ahịa ife a na-ekwu agbasara ọgụ yetego ife abụrụ akụkọ Jizọs ụbọchị akpata akụkọ Jizọs bịa ada aka akụkọ Jizọs ebe a na-egekwa ntị ị na-ayịkwa ala si ebe a pụọ jekwa jee kaba ụka jebekwa n'ụlọ ụka unu na ebe abụọkwa ụlọ ụka jee jikwa buru Baịbụl gụ na-amụ maka na ụwa na-achị ikpu na-egekwa ntị nwanne m ka m gwa gị okwu ọ bụ na iluo na Etiopia o nwere prison a na-akpọ Kaliti prison ụmụ Igbo na ebe a dị SS iyetago na otu a ntị agwa ya na afa na-etipịakwa last time o nwere nke nwaanyị fa akụgide mkpọri nke ahụ etipịa ọkwa nke nwoke na ebe ahụ nna anọkọta na-eko collapse many things na-eme even recently mmadụ ebu anwụọ na di ya ife nji pass information bụ na gọọmenti nwere ike afa ma na-agwa ya fe na ọnọkwanụ di ya ambasadọ ma ọkwanụ ka ife a na-akpụ ya ma ọ bụrụ ebe niile ka na-enwe ambasadọ onwe nke a na-enwe ụmụnna ndị na-awe ka ife consulate ịghọtago consular general nwere ike uche ya na-adị ebe a ma ọ na ọda ọ rịpọtụ godo enwere ike gọọmenti akọ ka ụnụ rapụ ịnọ in panic ife nji agwa gị ife abụ nwanne m gee ntị o nwekwa onye na-ekwe gị nkwa ka ị wepụrụ ya ife
okwe na-ekwe gị nkwa ka ị wee jee ebe nwa n'ọdịsi dat ọga kwuo na onwe ekwe ebe ị na-eje n'oge odi a ga-ejikwa ego temtụ agụ ịma na ndị Igbo laikiri ego a ga-ejikwa ego temtụ gị mekwa a ga-akụchi gị n'Etiopia na-egekwa ntị ịdakwara na Addis Ababa ịdakwara na a ga-ekuru gị n'elu o nwere onye uwe ojii dị a na-ege ntị ka m na-ebunye gị mfo ha na ndị be anyị o nwere ndị be anyị fancha na-alụkọ ịma na Igbo na-eme onwe fa na-ege ntị ọga ife a na-ebunye gị bụ uche ka ị rapụ isi na agwara onye ị ga-anụ ya n'ọnụ ya bụ mmụọ o nwere ndị be anyị nọ dị a fana ya alụ ọjọbọ yetego mụnwa ya eje ka mkpọba afa mana ọ ka ịdị awa ife na-eme fa na-alụ ọjọbọ dị a ga-akpọ fa ga-ama na ị na-ada maka na ị na-ada itu onyonyo gị nakwa ife iyi abịa ọ bụrụ na etu a na-amụ atụọ ya nyefe aka fa dị awa onye uwe nọzi ebe a ka a ga-eweli ya ziku ya ịbịa na onye uwe kolugu n'elu iche na gị na ya kakwụ ebuba gị enyụsi akịta ewekọlụ detin ewela ife ọzọ mepeelụ gị afịa anafa nwa a na-eme ka ejeje cheki ya ma ọ bụ nke a ma nke ọzọ ga emepeelụ gị kesi emepegolu gị kesi nekwa oke na ebe a n'ime streti ebe a nga ife nji agwa ya bụ na to be forewarned is to be forearmed. A stitch in time saves 9. O nwere ndị efu na-abataba na Krismas abata abịa mekasị ego ihe efuru bụ ndị bịa mee ego ma efu a ndị bịara n'ime ife nji agwa ya bụ na n'etiti ndụ anyị nọ n'ọnwụ ka a na-ekwu ndụ ka a na-ekwu ọnwụ efu ka nsi wee kwuo otu ole ya Baịbụl sị gị n'etiti ndụ na anyị nọ n'ọnwụ mana omenala sị gị na ka a na-ekwu ndụ ka a na-ekwu ọnwụ efu n'ife niile ife anyị nwere enwe kapa bịa na-amachaghara dịka ọfa bụ ya bịa mana ụta adịrọlụ gị ọ bụrụ na ị na-anụ ilu ndị Igbo ị ga na-asị na Baịbụl sị ihe niile a akọnyere ya n'onu Igbo n'etiti ndụ anyị nọ n'ọnwụ mana onu Igbo na-asị na ka a na-ekwu ndụ ka a na-ekwu ọnwụ ka a na-ekwu ndị ji ego ka a na-ekwu ndị nọ n'ime onwe Igbo you never blow this that mechie ego ọ na-anụmayọgụ nni sutu anyị yi egote ya nogofe ịba ya na ọ gara ala ọnụ mbọsị ngoli nọdị ya nọrọ dị ya mechie ọnụ mbọsị mbịa yọbazia gị n'ime anụ okodogo m for now I'm comfortable ọ bụ na ị na-achọ ka nje na-eme ego gosi gị nke a ma nke ọzọ ọ ga-abụrụ m ụdị mmadụ ahụ ife onye nwe ya ju ya afọ adị m contented with the little nwe mana ọ bụrụ na ọ ga-efu m ka nje na-ama ebe a bụ na I no go fit go do am hapụ ndị efu na-abịa aje okeshọn a na-eme nke a ma nke ọzọ ọ ndị a na-achịpụta gị ụkwụ na ama emesịa kịtị na-eko eko esi n'ime nwere ife niile ebe ọ bụla akpọghị na ị ga-aza ma ya bụ na enye gị dịcha ha ga-ekechie nye n'epọtụ ebe a ka a ga-agụgba 2 years ago ifụ pastọ ka ọ pụọ obu anwụrụ Igbo ejide ya n'epọtụ ebe a na-agụgbagozi n'epọtụ ebe a ma ya bụ ozi a mgbe ị dalụ na Etiopia ịda dị ya aka na-agba ya aghọghị ofu ana ị ga-enweta onwe n'ime akọlụ m na akwụkwọ oge nlandị na Senegal 2019 o nwere one guy anọ m ebe a the guy esi n'ime pụta ife the guy kwali ya n'ime was 10 years na-asụzi French yo na dị ọdalụ n'airport ahụ ka esi buru ya straight Tonga ọnwa ebe ọ ma na Senegal onwe ebe ọ jelụ ajọs buru ya n'ime nga wom tụọ ya dị ya ọkwa anya complete 10 years ọ bụ ọkwa na akụrụ ya dị at night 10 years complete ka ọ kụrụ ya n'ime wee pụta now nge nwa na-agbagharị efe na pachi gbagharị na bụ ụzọ gbakọ how many years ịdị o gbakọ your age ọ bụrụ na ịdị 31 na atụọ gị 10 years efe ị ga-adịpụta 41 and ịma na eful at 40 bụ full forever onye dị 40 years bụ onweba ebe ọma ojii ma ọma onye ya o nwere ihe ekokọta nwa aka again ụwa ya chigharịgide ego ịma na nga na-eme n'isi ọ dị ka ịma ya na-akọ nga na-eme n'isi ijesi ya nga pụta your life can never be the same ịpụta ị ga na-eko ịpụta onwezi ife ya ma a na-ekwu isi gị niile na-acha awọ ọ bụgodu nọọsụ isi gị ka nọ na-amụghị ajị amụghị niile ga na-acha awọ ma nke gbaa gị n'ike alịlị ga-egbu a na-epụta na ị ga-aya arụ bezọ n'ife rọbish niile ili n'ime nga
ada enye ezigbo nri di ya chuga ka amụghị rapụ ide eke n'ime na-ele nwoke ibe di ya ịpụta kịta nwa obere ife ga-eme diabetes ebido before you can know it nwụọ. So ka irikwa uche gị dị ya, uche gị ga-adị ya. Not all that glitters are gold. A ga-eji ego tempt ọ ga na a ga-enweta gị. A ga-eji ego tempt ọ ga-enweta gị. Ife a ga na-eche gị n'iru bụ na ije na ego na a ga-enye gị. A ga-agwa anyị na ije ma akụchie ya ije nga. Ife a ga na-agwa anyị na ije kwara anya n'ilu enyụọ ya na ya debe gị na họteelụ enyụsịa achọọlụ gị nakwa iche ili elile. Ọ bụrụ na ị ga-ewelu nke gị welu nke gị ịgbakọba nnọọ ọha ife ị na-afụ bụ ka ego esi ya abịa dis ịda afụ ọnwụ ga-egbu gị, ịda afụ ngị ya eje ịda afụ polisi ya akụja gị akụja, ịda afụ diabetes ị ga-aya echi, ịda afụgasị all those things maka na ị chọrọ ka ịdị ka Obi Kubana. Chukwu ga-akpọ gị ọkụ. Kwado ka ị pụọ, kwado. Ọkwa iso na ndị mepere ọnụ sị ga ejecha South Africa ga kwado ka ije n'ịma ụzọ South ka ịma ebe mbazi ya dị na Lagos. Jee ka ị gbara visa ka ije dị enu na ọnwụ egbu agụ na street ka m mara na ọmụ na-egwu. Go and prepare. Ị nechara soja dị ka m na-ewetara m ọnụ. Soja jiri ekwe ọnwụ n'aka, kwe ụmụ ịta n'aka, kwe ekwensu na onwe ya n'aka nata hia ka ị na-ewetara ọnụ. Ijego South Africa Chukwu ya abụghị ọnụ n'ụwa gị, ọnụ iji wee mepe ọnụ kwuo okwu a. Jee ka ị gbara visa ka ije dị ya. Visa sef siso visa 1.1 million ka ije South Africa. Ana m agwa gị ife egwuregwu ka ije South ife ị ga-edebe na 2.1 million enye gị visa akwa 1 month o. Iche na-egwu ụmụazị ka a na-agba. Chukwu kpọkwa gị ọkụ. Ị nechara mụnwa na-ewetara m ọnụ. Jee ka ịgba visa, ijekwe flight ọnụ, ịgba tiketi, imere hotel reservation, ime gị ije ka mụrụ ya akpọbata gị n'ụlọ. Onye ya edubete gị n'ụlọ bụ onye owu sagide anaghị eneghị anya asị onye na-abịa ọfụ n'iji ego. Ibi ericha ego ga-agba gị ọkpa nweta onwe gị na street. Ụmụ ite wee dọọ ọgụ vam yisie gị akwa iyi ma akpụkwụ ha ubu gị anyị ha ngịrị ya iji ewetara m ọnụ. Eyi adị ka okongu maka agụụ mee gị ihe ịghọta ihe a na-ekwu. Anụmanụ dị ka gị mụnwa si ebe a jee obodo ndị mmụọ, obodo nne nna nna m na-anọrọ nwanne jee ebe a kọọ nke afa mee ife niile wee ndụ m nata ka ị na-ewetara ọnụ. Ịfụa ndị nwụrụ ihe eniri ebe a, ịfụa ndị a na-akụchi n'akpati ebunata every weekend anya ga-eru ha na ndị a. Ịfụa ndị dipọtụrụ edipọtụ, ịfụa ndị agụụ mere ihe niile. Ọ bụrụ mụnwa bụ soja na-eje na-abata ka ị na-ewetara ọnụ. Chukwu kpọkwa gị ọkụ dị ya. Ụmụnna gị nọ na-enwere chọpụ na abroad. Ụmụnna gị ọ na-ejere abroad nwee chọpụ nke aka ha a na-asị na ebe a bụ chọpụ ya ọ na-emenwuri ya. Ị na-ewetara m ọnụ, a na-abụkwa gị ọnụ. Ịdị ọtụ nwụrụ anwụ. Kwado ka ije bịa ka ị kwado ka ịma ebe mbazi dị. Ị na-akọ ka gị nwa bụ onye nọ Naijiria ebe a ị gbawa n'igwe. Gịnị ka ị menwuru? Onye ma who know you? Nobody knows you. Ịbụ nnọọ dọmfọ ịbịa na chanel m imepe ọnụ na-akọ yati ka a sị na ebira ka afụ. Kwadokwa ka ije ka ebunye gị ka ị krọsụọ. Ịnụ na ebe a na Kaliti prison ka mmalụ. Ị ga-aba iru ebe a ndị na-ewere gbazuo ahịa anụmanụ nwụrụ anwụ nkịta. Kwado ka ije enye gị ego a sị gị na money is not everything. Esi mba money jee ka ịghọta ihe a na-ekwu. Nwee ndị chọrọ ka ọ bụrụ na 100,000 bara na akaụntụ ha dị ready to do anything. They are ready to do anything. Eneghị afụ na ibu willing to ana-eko nja gị na-ekodo gị anya. Picture ga na-epe ntiri gị ogo ka ihe esi ya agba ezigbote ọwa Lexus 570 ma eme ka enya ibi ofu dupu kara aka dọba nke a ịgba nkwụ ebe niile a na-ekwo wedding gị ga-abụgodu talk of the town. Ife a asịghị ameni ka eji kwara this that na ọkwa ụmụazị ibe ị na-eme even na last batch pụ na fadị 10 na 8 balụ na 2 bụ nga ahụ na ndị gaanyị n'isi adịrọkwa ya mma na-agwachara ife ọ ga-eme ọpụta na airport na-achakarị anya nke nwa n'obi ga eburugo warrior
travel imebe mbụ ịmarago ka esi aga n'airport ya niile ihe emenwu ya ịkwado ịma na efe bụ n'English bụ ife a na-akpọ mule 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 ịkwado akpọbaghị iricha ịkwado trip oge ịpụta n'airport ịghọta ife a na-ekwu every immigration efu n'airport ọ dịghị ka gị nwa ka ha na-ene anya hey every step ị na-eteke ọ dịghị ka ihe niile adị ebe ọ bụ kọmputa ị na-ene anya na ebe a na-announce flight ọ dịghị ka pikchọ gị na-achọ ịgba iwee fụsịa flight na-apụ apụ ma ndị pụgara apụ ma ndị otie ọ na-apụ a na-abụ onye a na-announce kpọm oge otu ezigbo okwu ihe anụ ebe a mgbe anyị na-ekwu obi a na-akụ kpum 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 ị na-ajụ flight ọ ya apụkwa apụ maka ịnụgo n'onwe ndị ọ gbawa n'afọ ha nwụọ ọ dịghị ka nke ọchọ na mgbawa hey obi a na-esughu kpum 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 ụmụ ofeke ụnụ agha ghọta ihe m na-ekwu ofeke adam oge ekele nke ụkwa obi ga na-akụghị kpum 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 ọ nọkọta ome fịa ọlega ọkụ n'obi ọ bụ ndị onye na-enwebu BP ịnọkọta ofu onye imi agafe ọ dịghị ka ọ gị ka ọ bụ ịkpụrụ ọ gafee ime onwe ọ gị eji aka ala atọ onwe anya ya na-azụ flight anya even ịnụgo na mmadụ a na-ebutekwara mmadụ ihe n'airport onye ọbụla nọgụ nso dịka o nwere ọ na-achọ ịtụ ị na-akpa gị ịbụ na kiu akwụgodo akwụsị efe obi eru agha na ọ dịghị ka etigoro gị ihe n'ala ịnụrụ ọkụ a na-akatakwa elu a na-akọ ya a na-akọ obi ha na-akọ kpum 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 oge anyị ị na-afụzi Lexus 570 ị na-afụzi manshọn ya alụ even wedding ahụ echi ime ị na-afụzi ya ihe na-afụzi mgbe a ka ị na-ama ihe bụ nga ihe niile na-afụ bụ nga onye gafere gị n'ihu ọ dịghị ka ọ bụ ka gị nwa ka ọ bụ ịnwude iwe gagide ruo ebe a sị gị yipụsie nka gị yipụ stockings ebe anyị esi ya agafe ọ dịghị ka ewo obi ga na-akụ kpum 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 ọ dịghị ka gị disappear across the other side ihe nwa bụkwa n'ahụ ka ọ dị mana mụ belt go ma transma mụ shoe ma wristwatch ma sefu na-echikọrọ wee na trepan ka across ọ na-adịghị ka ihe niile ọ dịghị ka ihe niile a bụzi witness against you enemies ọ bụ na o nwere onye gị na-akọrọ ọrụ na village ikwu na enemies after you nke a na-across ị na-enye anya ka ịnwa asị gị gafeta iwe jegide wee ruo asị gị gafee iwe nwa ahụ agafe ife wee mee asị gị na chigata azụ alele iwe nwa escape nke a gafeta nwuo ewee gafeta wee bụrụ na risk na ngwongwo across ba onye nke ofu onye adọ nọ na-akụ ya anya n'ime ihe ahụ na-ene ka amala ihe dị n'akpa ga obi ga ebe azi ka ọ adị ka na-akụ ya hama kpum kpum maka ịma ama akpa ga o nwere ihe arụrụ n'akpa ga ịmozi ihe ị na-aghọtazi at this point ihe na-afọ obi ime ana ebe a ka ị ga-anọ finally ofu onye nke bụ nkịta abịa ịwala isi game over anụrị abịa ha na-ekpụrụ gị ozugbo efu ebe mmadụ na-adị obedient ezigbote obedient isoro ha ozugbo etu ijele si wee na-achị ịbara moto anyị ejebe asaịdị ijele nna ibe na-eme ijele nna eche na ijele ya emekwa ife ebi asị onye bugo ọcha ọtụgharịa si na onwe rọ
nwanne ka aja ndị a na-echi n'ijele na-agasi ike nwagide je baa na moto ọ dịka ọ na-agbazi ọsọ nna nna otu a ka ị ga-esi na-agasi ike etụgharịa ịcha ka kamera bụ ogu ịma nke na-eme eme isochie ọnụ edurugo si n'epọt a dapụta anwụ na-acha n'ile apịagodo ibe ha bụrụ ife esi n'ime moto gwoo eburu wit nkịta iri ya dị na-akwụghị n'azụ ma na ikpe if you don't respect your nna nekwa ebe ka ị na-ana Kaliti prison ashim nne Kaliti prison ebe a ka ị ga-enweta onwe gị ọga ife ị ga-akụ ebe a bụ 15 years 10 years depending on how many ka eji enweta wepụ aka ntụtụ kọkwa ji eriju afọ oge anyị na-aga ọfọ wee sị na anyị ga-agba ka nkwụ enu na ya ma agba ka ngwọ ife eji atụ inu a bụ na ngwọ na-agba yoyoyoyoyoyo mana ọ ga-ana n'ike mana nkwụ enu na-atụ pem last ya for long ntụtụ ka ọkwa ji eriju afọ ka anyị were ya nwayọọ gịnị ka anyị na-achụ gịnị ka a na-achụ godo ngwongwongwongwongwongwom onye mee wedding 2 years ago mmelụ MC ejelu m ebe a nna siso hall alone hall as at that time really nothing less than 6 million 3 years ago na nothing less than 6 million na mgbe 6 million mgbe dị equivalent to 18 million naira na nwanne efu hall efu decoration ịchọ mkpọlụ ga-afa o nwere nwa ebi obi na Mexico a na-akpọ ya tanko so n'ofu onye mellow expensive wedding na-adịbe na-agwa gị n'Enugu expensive wedding chiso hall ka ị ga-abata ọ ga-ewere azụ daa tanko mana wedding ahụ o mee today ana m afụzi ya na ma gossip mill o ma NTA o ma ebe a niile nji wee nye gị the instances bụ that na okwu ọ gafee nobody will remember again even nya nwasef echefugo ego spend dị ya mana we still dey remember mana onwe ndị na-ada echeta so ife anyị na-eme to impress nyanwa mere ya because na o ji ego mana ngị nwa na onwe gị na onwe ete nkobi iji mana anya gị ọdịdị ya nya ka ị ga-eji wee jee mmanya anya n'ogwu yugo anya gị ga-akpọnụ onye ji ego nwere ike ime ife ya eme cool down you must not do like him gịnị enwe ofu destiny yotago ka ime na onye a mere ka afụchata ụzọ ka mgbọ ji atụ enwe ka imekwa na onye a mere mgbọ ga-atụ gị obodat na ụbịam ga-ekweghị ọnụ very soon isi ike ga-eset in ije ka ime wedding je ebiri ego suit iyi mee wedding ibiri ego ebiwe ego onye moto iji mee wedding ịhagharị ifil na moto ga-adịrọ mma iji wee je mee wedding isi ọ dịkwa wara na-agba mana ejie your own ebe kpọ ndị mmadụ na fabia rie nne ṅụọ usoro onwe obi aṅụrị onye ọbụla makwa ka ịra fi jos na-ata claiming ọga ka onye ra ụmụnne ya ma ọ bụrụ na iwu ọtụrụ 10 million ụmụnna gị ụma iwu ọtụọ 50 million ụmụnna gị ma onwe onye bụ don this time cut your coat according to your size kedu ife ị na-amachagharị ka you want to claim ife ị na-adịrọ ka ọ bụrụ na belong ọnọng bụ na ọnọng if you are not there you are not there ididi ndị bụ ididi ndị inwe ya bụ na inwe ya zuo ike ọsọ ka i wee mee nke a ka ejikwe gị nkwa ego ije ebe a jee welụ ndụ ụgbọ gambling onye dị 35 years ka na-akwado ije obodo oyibo isi ọ dị ya mma ha nwee ije how many years ka ọ ga-ete ekike iji wee balance ya how many years ka ọ ga-ete ekike ka i wee balance ya mata ihe a na-eme na street ka ọ iche na ije ha na-ekọrị ozugbo a na-akọgheri
if very few gen call your mates check your classmates check good classmates niile dịka na fa agụkọrọ akwụkwọ check good ọ na-eme ekiri ya at that your age how many age ya na ọ dị ka teta n'ụla ka ibidozie gbaba mbọ how many of your age mates teta na that age make nwere ya ịnwa anwa si ebe aja abroad oga before you find your feet nwetatu onwe 5 years agagokwa no be ile so ọ bụrụ na dị 36 37 na-akọ ebe ị ga-adị bụ 42 a na-emecha ya ị na-ekwu okwu akwụkwọ na ihe nwe na akwụkwọ bifo nata Naijiria ọ ya na ebe a wee sị ndị asị na ọlụgwụ nwaanyị a na-akọghị oge ihe eji wee megide wee konsida ka ị nata wee bịa nụọ nwaanyị na ndị otie ma ụnọ adịrọ ọnụ ịkụọ na 48 wee gbagharịchibe niile a wee a na-akọ ebe onye nọ ya ma na-eji onwe ya be happy with what you have. Any girl ọbụla ga-eme gị ka ị wụọ high jump a drop onye a chọọ onye ọ ga-ekwe gị na ya mee as simple as that. Chọọ onye ọ ga-ekwe gị na ya mee. Many guys mere mistake ever na try to impress their girlfriends, to impress their fiancé. That girl ị kwesịrị ime from day one ka ọ ghọta your capacity. Iyetago ọ bụrụ na ọ ga-anọ nọrọ ọ bụrụ na ọ ma anọ waa. Iyetago ka ị rapụ itinye onwe gị na high jump nọrọ na highway ị ga-enwe accident. High speed na cause accident. Na high speed ga-eme gị nwee ezigbo accident, injury na-esi ya nwee ike ịgbajie spinal cord. A na-eme ịgbajie spinal cord ife ọ pụtara gbosara na ala kwa efu nwanne anyị nwoke so ka ị wee na-aghọta ife a na-agwa anyị. Cut your coat according to your clothes. Ọ bụrụ na ị chọọ ka ị nwee problem in life were nwayọọ na oji nwayọọ aga alụ arụ. Ọsịrị ebe ekwere ya n'egwu oji nwayọọ aga alụ arụ. Nwanne m ka ị nwere jisie enyi ike. Be happy with what you have. Be happy with yourself. Ma ọ bụrụ na ị dịrọ happy with yourself, challenge yourself to be better than if able today. Not to be like any other person. To be better than you are. Add more effort to better your condition. Not to compete with anyone. Destiny and enwere competition. Onye ọbụla na-eme onwe ya. Onye ọbụla nwere capacity. Capacity gị bụ ihe ebu. Moto ọbụla capacity ya bụ 120, ibuo 150 ton ị ga-enwe nsogbu n'ụzọ. Etu a ka ịdị na mmadụ. Ị nwere capacity. O nwere one ị ga-ebu. O nwere ego ị ga-akpata taa ọ ga-enwe echi. Jekwa m aka ya n'iwu ya. O nwere ụdị ego ị ga-enweta taa, you can last more than 1 week. Maka ị ga-ezuzuru kịta eburu GLK. Maka GLK na-ewuri ụmụazị Yahoo. Ije eburu ya ịma anyị na-eme nkịkara anya ịpụọ n'ụzọ ije kpọgbuo onwe gị dị kpọtọba ọnụ sọnwụ ya nke ga-aga ka ọ na-efuba ebe o mere. Adasị ọnwụ onye mere ihe nke onye mere ihe ọma adị natarị ya na mma ọ idiot ahụ jeje gbuo onwe ya ọma dịrị ya na mma ebe ahụ ọ na-eje nwa mmadụ okorobịa na-enuchi asị nwa na nwanne nne ya si gịnị ụbọchị a gwa nwanne nne ya nọ na-amụ ya ọnụ mbọchị nwa amamọbụ ya mere ya ọnwụ ya nwanne nne ya mere na anụmanụ idiot akụ ya jiri gbuo ya akụ nwata na-agbụ ya anya mmiri akụ nwata na-agbụ ya anya mmiri iji eje egoro ọtaba iti ya n'imi anya tabago n'anya etu a enwe speed car enwe ebe ị ga-eje brag ya ma ngị ana na ego ya na-akwago ọ ya akwagide ewu kwa ego sọngwụ ya ego a na-atara afụ wee kpata ka o si eme ighọtago so o nwee capacity ịdị mature enough o nwee ego ya abịa iyi ya ekwetado ka ndị mmadụ mmadụ ụdị ego adị na saịdị gị iwelu nwayọ ka m na-agwa gị mana ọ capacity gị ka ị ga-ebunwu ọ na-abịa your side kịta dị contented ihe ya ma bụ try ya ka ị maintain the speed ọ nọ na ya maintain momentum maintain etu ahụ ọ dị mgbe ahụ and to maintain it ọkwa ije study ya ife email wee ruo to that stage study ya nweta nwe onye ọ ya bụ na igenu gị ahụ
maka study ya ga continue like that, the momentum remain like that. Ma ọ bụrụ na iwepụta time study ya ka ịmalụ one or two itinyere in place wee luo like this, effort itinyere, anya abalị amụrụ amụ, okwu ekwuru ekwu, the persuasive ability immortal and stuff like that. Ọ bụrụ na ị neglect ya, efu that na ị ga-abakwa to downward spiral, ị nachighị abakwa azụ until ị bụrụ retired, until your account agba zero, until you are unable to live up to your expectations. Now ịgba ebidozie konja ọzọ bụzi echie gị ọzọ eze adachie, maka ego mmadụ bụ agha ka ikwuchie ịbụrụ azaman overnight. Ego mmadụ bụ agha aka irie ajụ ọgụ ịkọgheribe ọgamana ego abago na-esi na ndị a akọ akụkọ na si nwee ndidi na enwere ego ndidi, ego a reflect go kewe na-akọ kwụọ ndị mmadụ ụgwọfa ịkọ akụkọ otu aka ọ ya dị, akpọọ m na fon onye owu Igbo nwere ofu onye m chọrọ ka a tụọlụ m n'alụsị ono afụjuola m anya n'ụwa nke a. Ahụla m ihe n'aka ụmụ Igbo. Ọ bụrụ na anyị chọrọ ka anyị na-eli ife a na-akpọ ya chawụta, ọ bụrụ na mmụọ abụ ụdị mmadụ ahụ, enwere ike anwụgo m na I tell you, etu efuru nra kịta ọga, yes, adị m happy maka na ama m na m emecha ruo steji a nọ na nke ka m si ebelieve ya no gwakere nke ka m si ebelieve ya na mgbacha abụọ ya na setụ home setụ nwụcha m nwaja ya ego wee ego a na-agbalị ịta si a na ego epeka na mama ewe aka akụkọ nrapụkwali ya ego jebekwa after 1 year mbịakwa ewekwa the same amount na-enye m na-aji ego nke ego ya bụ nye akwụna sef akwụna onye nyere m onne ka nna nyalụ ama nna m emecha gote nie panti yiri n'ukwu adịrị nno ọ na-abịa ka m emecha na-egote nwu panti na-echenji panti si mmadụ na contented na ọgbara na-agbago maka ị na nwa ịtọrọ atọ romanchon ka o jidego ka izughị ohi romanchon na ya nọ ndụ ori niile a na-ezu ife ifuru a na ọ mesị ọ ga-aba fire maka na ị ga-abịa ego anya mmiri. That's one thing you don't know. You go backfire na ọlụ ọbụla nwere ụgwọ ife anyị na art kịta emesịa it will visit you and ka esi evisit gị na ịma amarọ you no go know. Ya a na-eme kịta abụ ka art ya n'ọtaim anyị art ya art ba mgbe ihe emechaa malụ na onwere ife asị na what goes around comes around. You go know mana ọ ka na-eje mgbe m ga-agwa gị bụ okwu okenye na-agwa ụmụazị, okwu si n'ọnụ ndị ichie, ịghọtago okwu si n'ọnụ ndị ichie ka m na-agwa ya. O nwere ike ọha tụọ gị so much ka ihe onye owu na-akọzi this that, ọ bụrụ mụnwa na-ekwu ya, ọ bụrụ mụnwa na-ekwu ya. O nwere mmụọ na-agwa gị dị okwu, o nwere mmụọ na-agwa gị efe ka okịta ka ị ga-awalụ. Forget all these things, this wave na iji ewetalụ m ọnụ na-akọ m ọnụ na emela nke a mee nka. Ndị a niile efu mkpụrụ onwefa content creator na-eme nke a na nke ọzọ. Onye ọbụla ma ije ya na chie, I tell you, onye ọbụla maalụ ka o si eje ana. O nwere any of them na ekpe ekpere ma ọ na-alọ nlọ ka ndị ka ha. O nwere anything for today na-emove m onwero because I know who I am. I tell you now, I know who I am. I will always be me. I never wish to be anyone. And may take my pace. Etu mụ na chi m si wee kwu. My chi bụ ihe na-mark my steps. Na-egudu my foot. Ọ na-egudu my feet ma my step. Na-mark everything. So I follow up. Etu o si a direct me. I don't want to do like anybody. And I will advise you also. Cut your coat according to your clothes, according to your size. Agbana speed. Ekonyekwana akpa ebe aka ama n'elu. Emena because na your friend na-eme ka ime gị na enwere ofuchi. Ebe n'ebe anyị nọ na abroad kịta. Ọ nwekwa ndị gba akabata. Yes. O nwere ndị gba akabata.
ife nji agwa ya bụ na nwalụ ndị ya relax ya because na fa believe na if I get help fa at the end of the day onwezi ife omenwu ị na-anya fụ na time ga-aga na you now have to come back ịbata empty handed na ịbatara empty handed abụrụ the problem no ị ga-eswitch nwukwe into ife a na-eme ebe a ka that expertise ga-abata ebe a ka mmadụ ikpe onwe ya meeting matalụ ikpe onwe gị meeting ma na ife ị nidiri iyiri kịta ka bụ garment of humility garment of humility you need ka ị humble onwe gị ndị a niile na hang each other before you must humble yourself ị bịakwa to them ka ị maa ma ga-akwụnyekwa gị n'ihe a na-eme otherwise nke ga-agwụna you must humble yourself ka ị wee nweta ihe ị na-achọ ị nọrọkwa ebe ahụ ị na abroad gị nwa sosidiri ruo eruo di ya think of ọbụla iji ebe a matakwara a lot every penny counts ife ị na-amagharị na klọb na-akpọ nkwụ ka nna gị onwere briwuris chetakwa ebe isi wee pụọ onye ọgị ya bụ ịkpọrọ bọyị ụmụanụ na-ada agbazi bọyị ụnụ aghọtara ife a na-ekwu oge a na-agba bọyị o nwere one small boy ọgị ya na-abịa ịkpọrọ bọyị oge esi akpọ bọyị mgbe ịda na mgbede anya si na ijebere bọọgagụ ụnụ alahụ na bọọgagụ chifozie na otu ọkpọrọ gị pụọ ọ na ọga gị kwadoro pụta na ụtụtụ be nna gị pikiri gị wee pụọ onye nke ọgị ya niile pụta na otu bịa pikiri ya na ndị befe anọchigo ọnọdụ anya si apakịchaghị akpa ya na ife niile ọ kwado lahụ ụla chiefo na otu akpọta anya ọwụ arụ ọgị ya chọrọ ya bịa oge a na-apụzi n'ụtụtụ fensị adịrọ na befa geeti adịrị ya ụlọ dị ya bụ ụlọ ochie so ka a na-agazi ịmaga na-akpa nkata na-apụ ọgị ya na papa dị nwa a na-adọchiga the boy azụ with style ịmago na-akpị ya aka na-eme ya ka o slow step ya ọgị ya bụ ụzọ pụọ n'igbo a na-elute the boy na-echekwana ka mpi agwazi ya okwu ikpeazụ the man na-asị nwa nwoke ya tụgharịa the boy atụgharịa papịa si ya efu be nna gị ọsịa nene kwefuru be nna gị kwefuru ụmụnne gị ọsịa ngwa jebezi ebe ị na-eje okwu okenye ọ gwa gị ife niile ọ ga-agwụ ya abalị niile the boy chere ọ ga-agwụ ya n'etiti o nwere ife mpi agwa gị ife ọ gwadebere ya bụ efu be nna gị ka ọ dị efukwa ụmụnne ngwa gabazie chap the boy apụa olu ebe a gbado anya malụ na be nna ya na-efe adịrọ gị nwazi na onwe gị ha fa ị na-ebu mmanya dochikọ tebụl maka na ụmụ nwaanyị bịara na klọb nwaanyị ọbụla gafe anya gị dị ya gị nwazi na onwe gị gambụlị na-ekwe agụ mara ihe bịa ị na-agba bet na-akpara onye ọcha ego ị na-achọ ka ị were 1 rand buo 100 million ọga ị ga-agba aka bata hia na me dey tell you na ife ụsọ ahụ efuru di ya na anyị go kill you ịmana ife na-asụ ụsọ na-egbu egbu many guys nechere anya bata hie anụrụ nwaanyị ebe a bara okwu n'ụlọ gbaba mbọ ka fa survive a ịka na ebe a na-eme bọbọ ị na-eyi jeans na canvas chere ebe ụmụazị anụmanụ one day ije klọb gwa ofu onye si ya were kene vidiyo ya rekọdụ agụ ọ rekọdụ agụ ebe ahụ ejire klọb ụtụtụ kirie dị vidiyo ka efu na ịdị iche inene eji wee ma ụmụazị ya dịcha 25 years na 24 nke na bụ ọgbọ ka na-eje achọ ụmụazị alaba kwụ ọtọ na-ere onwe gị ka efu ka ede mọnke anụmanụ ichi iji aka gị duo onwe gị ọdụ nne gị anọzi toodu ọgụ nna gị anọzi ndị nke nne na nna ha nọgodo anọ aka na-azazikwenụ kọọlụ nne na nna nke a kpọrọ na fon ume mmapụ abịa oche na nne ya na-akpụ oku ego kịta agwa ya na-arụ adịrị ya this that one problem ọ dị ọda ọ na-agba ọsọ ọ da-azazi kọọlụ anyị ma onwe anyị kọọlụ ọbụla si Naijiria dịka sị na-akpata alụgụ nsi kọọlụ ọbụla efuru na fon go +234 ihe ekweghị ịma ndị ọbụ eche na ị na-agba ọsọ enemi o nwee enemi ị na-agba all your fear you couldn't conquer the fear ị na-agbagharị
ịgbagharịcha ị ga-amụ ihe mere onwe gị bụ owere ya amụ ihe n'ikpeazụ mgbe reality set ya in ọ reality ibe a na-asị gị onye nke a polisi kpụrụ ibe a bụrụ reality obodo ahụ ibie nwere ike ahịa agụta ọnụ ugbo n'ọnụ polisi kpụrụ ma nke ọyịgị nwaanyị kpọrọ gị polisi ma nke ndị ji ụgwọ kpọrọ gị polisi ma ndị konukọrọ ekonukọ ngwongwo na ngwongwo ikekwe ị na-eje ka ha bụ reality bụ mgbe ị na-ele onwe gị anya n'ike fụ na ajị dị gị n'ike echenjigo kọlọ ị na-anya n'imi gị nke si n'imi gị na-apụtasị na-acha white ị na-anya na agba gị niile ọcha na white ị bịa na-eko mbụ ya na-eme gaị emezina gaị na anyị ma natural amalụ nke mmadụ bupụta ụwa ịgwala ebe ozi mmadụ isigo na mmadụ na-apụ shishi a nọzi gị n'akpa mana gambling ekwerọ gị eme nwaanyị ekwerọ gị mmanya ekwerọ gị nke ọbụla iji aka eme oluto igbo ise eweta mmanya nke ka njọ n'ime ejide ego ugo inego iji shishi ebe ibi how many rooms one room even ị pụọ na jee gbaa atachi anụmanụ ebe a ka ijere iwu anụ nkakwụ mpama ichekwara ndị na-ewetara m ọnụ ị ga-anụ ụdị ya ịtogo n'aka m na anịte yi na atụzi n'aka ọlụ Naijiria egwu nwanne atụzi n'egwu akpọọ gị ịza ị kwesịrị ịkarị okwu ikote ife karịrị gị ama abịa akpọọ gị za ọnọ ọbụla ọnọ ịkọwa alụba na ọ nọrọ ife o jiri ama mma bụ na problem a na-akọrọ bụ problem a to motivate you ka ị gbakwuo mbọ ịma na o nwere onye ọzọ fanwe ndị a na-akpọ gị na kọlụ bụ gị nwa bụ their last hope. Yes, iji obodo oyibo bụ celebrity so you are expected ka ime magic a na-enye anya ka ime magic ma wee ebe anyị na ime nwụrọ dị magic ịkọwakwa alụfa your family will understand, friends will understand. Emezina impress enyeghị anya na Facebook ị chọọ the best clothes yiri ebe ị na-ese foto bụ na ezigbo omume ebe a rụrụ ezigbo ụlọ ị na-ajekwu na moto mmadụ jee nọrọ ka ise picture were ya tiri anyị na profile picture ebe kọọ mmadụ ọnụ che na eje ka ọ ga anyị na-eghe anya n'anya anyị na-eghe anya n'ahụ anyị ma onye na-eriju afọ afọ onye na-alụ mmadụ kis efoto anyị maka ọ na-adịghị n'aka iyetego ki eboro anyị maka ọ na-adị moto na-abụrụ nke gị nọ n'ime anyị ekwesịrị ịfụrụ na some pictures focusing on na some places with the same car ka bụ ofu ahụ ịyọtara ụmụ nwaanyị na-eje a na-anọrọ emebe onwe ha na weni ofu ọkpa enu o nwezi nke na-atụ n'ọkpa enu na mmadụ girls everywhere a na-ata claim efe na adroid na-atara ka ime onwe gị ọ ga cut your coat according to your clothes anọzina na high jump buo according to your capacity mgbe ọ bụ na father believe gị ihe gburufe onwe gị. If they don't believe you, you can't kill yourself. You have explained yourself and you onwe onye ijikwa ụgwọ onye o siri ike oje na embassy jee gbara visa ọ gbagotakwa ịghọtago onye chọọ bịa oje na embassy jee were visa ma ọ kpọọ dị okpere nne ya ka ọ jekwa jee represent ya nwanne ya ihe gburu oge ya akụrụ egwu nwanne m aga m egburu oge onwe m aga m egbu onwe m nwanne mba ụwa abụ abịalụ m ya onwe m. I came here and I must fulfill my purpose and go. Get once in a way, try and fulfill your own purpose. Don't rely on me, don't hope on me. You take oh name well on and before then you may go down for come and help us in as much as in go to this stage. And many people they name Ayanaka. So I ought to do something. I can get you one more. Use all my God-given talent. Use all my strength now, as far as I'm still young. Try to achieve anything achievable according to my capacity. I can't kill myself. This life I can't kill myself. Oh. Allow me to rest. Yo. I can't kill myself. Oh. When I got me blue go so they can go earlier. We beat all these things now. We just end there up in prisons. So in the Canada prison now, you're the government now to come to their aid. What is possible now get released if I jailed in Ghana, Nigeria.
they feel better. They prefer to die in Nigeria than to die in Ethiopia. If I believe that the back more than that place, at least family where you can be sometimes on visitation, be afufa. But ever I found now, nothing. The living condition ever have hell. Nothing is working out for them. Everything they against them. The wars they against them. The police they against them. The water they against them. The authority they against them. Even Niana Eli, more is one Niana what Alfadia. So if I want to appeal now, more when they make appeal out to the government to come to their aid, and then make to the public. One if I want to get that place, avoid it. Don't let any man or woman lure you into it, take a trip in Amaritzie, or because now get some money. Whatever the promise, nyap all money, and be don't know money, immediate family, wherever. Abo no money am involved, or ganyefe. A guy promise you, a guy give you. That in every negalanya, a back on wood in it. On wood in it. Which a media. Alright. So a word is enough for the wise. Maybe I can't check out what tennis in this night. I could go 1 hour I don't know this broadcast. I got the line turning in Amma. They can go alone earlier. Ebuka Obi were a man after my heart. So many people are more protection and Nabia can go back Ebuka Obi in Lagos. I'm not here for him. I'm here for my own brother Ebuka Obi and to pass a message to you and educate you more. Kemalokisi Achuego. Malokisi Achuego. This message will come Basaroy, Manobasalo somebody. Because even as I speak to you, somebody is somewhere preparing to travel. Somebody is somewhere preparing to take a trip. Somebody is somewhere preparing war. Because you will definitely die. Yeah. You don't need all these things. Before you can know it. Slow and steady wins the race. Guys now. Go balu na inchanine. Yoma belu mwibo. Fama melo no chanine. Fama melo mwibo. Chineke gozi anyị, gozi akọlụ anyị, gozi akọ na uche anyị, gozi echiche nke obi anyị, gozi ọpụpụ anyị na mbata anyị, gozi ife anyị na-eme wee na-achụta ife anyị na-eli. Ka aka ya dị ike dịkwasị na businesses anyị na ụlọ ọrụ anyị mana in our academic pursuit. Ka ọ dịkwasị in our marriages, in our homes, in our relationships. Ka Chineke gozi anyị, ka o dube anyị, chebe anyị. Ka ọ tụọ ụkpụrụ pụrụ iche n'ime ndụ anyị. Ka bido kịta gaba ndị na-ada afụ onwe fa, ndị na-ada ama nke na-eme eme, ka fa nwee ike wee ghọtabe onwe fa n'otu n'otu. Ndị kpụrụ isi ime mmụọ ka emepe anya isi obi fa ka fa wee na-afụ, ka fa wee nwee nghọta na akọ na uche na amamihe pụrụ iche. Chineke gozie ụmụ Igbo. Ebe anyị na-ekwu okwu ya bụ ọ dịrị nwoke mma ya dịrị nwaanyị na mma. Egbe belụ ugo belụ. Anyị si mmiri ata na ọ na-azụ anwụkwụ na onye ọbụla nọlụ bili ka mbili. Otu a ka anyị si wee gaa ọfụ na ọ ga-adịrị nwoke mma dịrị nwaanyị mma bụ ndị chọrọ ife ọma. Onye na-ezuru mmadụ ibia ife ọjọọ ma dịkwala ya na mma. Mụ bụ onye owu Igbo, ana m atụ obu ncheelu mmadụ nke ọjọọ. Chineke wepụ ndụ m, ekwekwara ka ọ dịrị m na mma. Onye ka njibụla onye Igbo. Ncheelu mmadụ ka ọjọọ nke ọjọọ mee mma ma echere ọlụ gị ife ọma ya na-emelụ m. Ife ọma ga-emelụ nwanne m ebe ọ bụla ị nọ. Ụzọ gbara ike anyị ga-aga ya. Ebe ndị ọzọ feedu anyị ga through. This year 2024 every project anyị na-complete nwụrụ na 2023. Osebụla ụwa site n'ike nke gị anyị ga-complete ya bụ project this year. Ife niile abụ ebumnobi anyị na-eme nwụrụ last year ka ọ bịa na mmezu n'ara agbaba n'anya aka. Ife niile jelu mba ka faje chụọ ego. Ndị rapụ Nigeria wee mee travel fa chụgalụ mmiri ya ka fa ji wee ya mba wee jebe na mba ka fa wee jee kutenye mmiri. Ekwekwa na Chukwu kele Igbo ka mmiri ahụ fa ji ichu ka fa rapụ ichute mmiri doro edo. Ekwena ka fa chuo mmiri mere mgbalụ maka ọnya ka fa ji wee jebe di ya.
ọkụ na-efe jele ego taa n'obodo mmụọ ekwekwana ka onye na-arịfa na be mmadụ ama ebunatakwafa n'ozu fama agba aka nata otu anyị jisifa bye-bye ka ga-ejifa nnọọ ife ọma ga-emela anyị families niile dị iche iche nọ na ntisa kịta ọtụtụ bụ nke ndị mmadụ banyere ụfọdụ bụ nke agwọrọ agwọ ụfọdụ bụ akụ na uche na-ezuru oke maka ife nwoke na-eche maka ife nwaanyị na-eche nsogbu ụwa ọ batago nwoke amarọzi nke na-eme nwaanyị amarọ nke na-eme ezinụlọ wee na-etisa Chineke abịa ma Chukwu okike kelụ mmadụ fanyị na-ekwu ka akọ na uche zuru oke bata n'ime ndị a nyefe nghọta na amamife pụrụ iche kafa wee nwee ike wee si n'ebe fa dapụgoro rii wee chigharịa kafa wee ghọtakwa onwe fa ka ịfụnanya ahụ nwụrụ anwụ n'ezinụlọ dị iche iche ka atụta enya ka nne na nna fụrụ onwe fa n'anya ka ụmụazị fụrụ onwe fa n'anya ka ezinụlọ birikwa n'udo ndị niile nọ n'ebe akwa obi na famọrọzi mgbe ọ ga-abụ the time is now ụfọdụ tufuru ma famọrọ ka fa esi atụ ụta Chineke mepee anya fa ka ife ọma fa na chi ya taa ife ọma adịkwa n'ime ọfịa ya bụ ome kafa were ya ọ dị n'elu ya daa na anị kafa walụ ọ danye na mmiri ya si bụta kafa walụ o jikwara ife nwata wee n'akala onye ilo oge wetu ife ọbụla bụ oke anyị ọ ga-eru anyị aka ebe ọbụla edebere ya ya luo anyị aka ọ dị na mmiri ọ dị n'elu ọ dị na ndịda ọ dị n'ugwu ebe ọ dị na ya luo anyị aka ọkwụkwọ akwara ya mgbochi ya ga-egbochi ya anya ma nọ na ịkụ ọta anya ma nọ n'ọnụ kpọkụsị m ife ọbụla na-ebute akwa nke obi ife ọbụla ga-ebute isu ude ife ọbụla ga-ebutela anyị anya mmiri ife ọbụla ga-ebute aka nkọchasị Chineke wepụrụ anyị ya n'ara wepụ ya n'ụzọ anyị n'ọnwa anyị nọ n'ime ya wepụ ya n'ime izu ụka wepụ ya n'ụzọ anyị niile wepụ ya n'ife ọbụla gbasara anyị na anyị ga-adịkwa n'ụka echi ada abụọ a sị m onye anwụ na ebe ya efu na anyị ga-adị ndụ Chukwu okike abịa ma gozie anyị n'otu n'otu mana onye si na ife ọma ga-emere anyị ife ọma ama emere ya onye na-echeta anyị onye na-agba ọfọ anyị cheta ife melụ nwa ya ife a melụ nwa ya ga-eri isi ya ya afụzi n'anya onye fụrụ anya mmiri a na-agbụ ya n'anya mgbe ọbụla ị ga na-ebe akwa efu anyị na-eti aka n'obi ihe mgbu ya egbu ka ị na-eje akụ aka ebe ya nọ ya egbu maka ebe a ka ị ga-afụ ya ọmụmụ egbu mgbu mma ya nyụrụ anyị na nkọ otu a ka ọ dị ọvọ ka m na-agọ amosu mmụọ amosu mmadụ ma nke dị n'Igbo ma nke dị n'olu nke dị na be anyị na be nne na be nna ikwu nne ikwu nna ezinụlọ agbata obi anyị si na amụsụ niile dị ona ọ na-ama afụ anyị na eke nke ndị afụ anyị na olie ọ na-ama afụ anyị na nkwọ ọ na-ama afụ anyị na nkwọ n'afịa na-anọ ụbọchị na-anọ oru mmụọ na nnụ mmụọ nọ n'ala Igbo binienu gaa njem ebe ọbụla a na-agba izu ọjọọ n'isi anyị ebe ọbụla fa na-ebu anyị false allegation ga-anọ gbaghasị anya bụrụ mmụọ anyị bụ mmadụ ife ọbụla bụ ife ziri ezi ekpere na mmụọ kwado na ya nke ọbụla bụ ikpe mkpegide ekpere na mmụọ gbaghasị anya ya ma onwe mmụọ ọbụla ga-akwado ka ikpe ọjọọ ọbụla maọbụ okwu azụ ekwuru maọbụ ikpe mkpegide elu anyị arụ ife na-egbu mmụọ gbuo onye ọ bụrụ nwoke nọchiri anyị ife na-egbu nwoke gbuo ọ bụ mmadụ mere ife na-egbu mmadụ gbuo onye anyị ga-adị ka echi ada agwụ agwụ mkpọ ada akpa azụ aka jelụ n'ọkụ gbala aka wepụta izuzu ọjọọ niile ndị ilo na-ezu ndị anyị na-ata na-abụ n'obi fa na-ata na-abụ anyị n'anya unu ga-adịkwa ka echiche ahụ unu na-echere anyị back to sender ka anyị na-ekwu ife ọbụla unu sendịrị to us ọ ga-anachigakwuru unu n'otu n'otu ka ngọlọfọ a otu a ka ọ dị o nwere onye ga-agbaghị ya dịka anyị na-ebe a anyị nọ na represent ndị ichie anyị nne na nna anyị nne nna nna anyị nna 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 anyị fa anyị ma ebe unu nọ unu bụ ndị ichie unu bụ senta anyị ma ebe ọbụla unu nọ tetalụ na ikpe anyị unu ekwekwana ka ifele eme anyị unu ekwekwana ka anyị baa n'ugbo anụnwa agbara aka pụta unu ekwekwana ka anyị lụsịa ọrụ agbara aka pụta unu mara ebe ife na-eme nri dị ma n'ihe ọbụla dị na mmụọ walụ na awụọ n'ubi anyị unu ekwekwana ka ọkụ chagbuo anyị nke anyị ji ajụgbu anyị n'oyi anyị ọbụla obodo ọbụla anyị jere ọ ga-eruru anyị nri ọ ga-ewepụtara anyị ife ọma dị n'obodo ahụ otu ka ngọlọfọ a otu a ka ọ ga-adị anyị nọkwa ebe a na-aza afọ unu ekwekwana ka anyị gbaa ụrụ ekwekwana ka ụgbọ anyị gbaa last ka anyị wee nwee ike wee represent ya ọfụma dịka ngọlọfọ a otu a ka ọ ga-adị na ndụ anyị nekwa mụ na Chukwu
nekwa mụ na neo ha dere Igbo eze ụmụ iyo orimili $1 arana na m ka nji ọtụtụ n'ime ụlọ afọ ba pịa wata na ngosi uru pịa wata ya nwere a wee gbụcha ọnụ ụmụnna a quick one before na kpuo a quick one ka nkọwalụ gị ife ise minu ka ịma na ya na amen abrof amen aha a na-ekwu ma ekpecha ekpere ife abụ another god ka a na-akpọ anọ ọbụrụ amen ife abụ amun amun ra amun nke a na-eme amen amen ọ amun ka hapụ ya na ife na-ekwu okwu ya bụ ise gee m ntị ife bụ na anyị gosi ọfụ anyị etinye ise achọrọ m ka ịghọta ya ọfụ ahụ anyị gọrọ after ka anyị mechara ife anyị kpọrọ bụ the 4 elements east west north and south anyị kpọrọ eke kpọọ orie kpọọ afọ kpọọ nkwọ ife abụọ anị mmiri ọkụ ikuku ka e kpọkọchara ife niile a nke nwazi ịmana ife niile a mekiri gị ọp ịkpọchigo fa ncha iwe weluzie onwe gị wee tinye n'ime ya nya bụ nke ise ọkụ mmiri aja nya bụ anị na ikuku plus nke nwazi complete si nya bụ na ihe niile ezugo oke taa ife niile a zuru oke na ya a na-eme ọnya bụ ise ị na-anụ ya nna gwa gị onye bụ ise gosi na anyị ekwekọrịtalụ anyị nọ in unison anyị nọ in agreement onye kwelu chi ya ekwelu irepresent ife ndị a niile represent ya chi represent ya ndị ichie represent ife niile a iwe tie ise echefuna ya debe ya na-ebu nwa afọ Igbo echefukwa n'ife a ngwa ọ nga imezuru wee bụrụ ise itie ise ọselụ gaba itie ise oyoselụ gaba asị nka lecture nke a quick one. Thank you very much. Udo dị. Ọ bụrụ na ịbụ onye Igbo a na-edi proud of omenala ege na ntị n'ihe ndị mmadụ na-ekwu ọkwa ifuru eke orie afọ na nkwọ ya bụ eke orie afọ nkwọ ịtara anyị malife ha ncha niile na represent gịnị bụ eke gịnị bụ orie gị mana orie bụ mmiri afọ bụ anị nkwọ bụ ọkụ eke bụ ikuku so ife ndị a niile ịmalụ mmụọ na-ebute ego ụbọchị ị na-ediri consult ya anyị bụ nwa mmiri ịghọta ife omenu ịbụ nwa mmiri maka na onye ọbụla kwesịrị ịbụ nwa mmiri iwọchị efu that na arụ is made up of water ị nwere almost 80% arụ ga-abụ mmiri ọkwa ịghọta so out of mmiri ka ife niile apụta mana anị aja anị ọ dịkwa ya bụ afọ bụ afọ mụrụ ọmụmụ bowel of the earth ọ na-represent nwanyị makwa ịfụrụ ya otu a ka ọ dị ikuku bụ mmụọ na-ebute ego ikuku bụ mmụọ na-ebute ego ya ka ejisi gị na ego bụ ikuku ofepụta ofepụ cheta ihe ngwa gị nya na ọ bụ ịkpata ego bụ problem nọ ijide nya bụ ego ejide ị ga-ejide nwa ikuku ị ga-atrapụta nwa ikuku if you want to trap it ị ga-adịkwa subtle bụ English ma anyị na-akpọ ya subtle a bụ SUBTLE bi aha da akpọpụta ya afa ụfọdụ ndị a na-ekele m na fa agụrụ akwụkwọ ịma na fa amụọ nwụrọ nke fama abịa na English emelụ m English literature ejiri m ya gwuo egwu
Subtle, ya SUBTLE, subtle, inidilia. Oge asị gị na agwọ melụ nke a mee nke ọzọ na Garden of Eden. Ịghọta ihe ọ na-represent. Ịbịa n'onu Igbo agwaghị maka mbe nka mbe tortoise meseji a na-apasị efu na mbe na-aghọ aghụghọ, and at the end of the day mbe na-ewinukwe in everything. So ị nidiri ịdịkwa a bit aghụghọ n'efe ị na-eme, maka ọ bụrụ na ịda aghọkwa aghụghọ ị na-ewe nwekwa ebe iji azụ eje afụbakwa ma ya pụta na-akọrọ ụwa niile nekwa pin nọmba ya na akaụntụ ya this that uche idea. Yes, I will go, Emmanuel. After this life, I will grant you that. Call me and I will pick your call. Thank you very much for the night. I'm hanging up. Tomorrow is another good day. We'll meet up. Asking can ending patronizing my business this week. If you can need it from me, I will still web it to you wherever. And while I'm footwears, and while I'm jeans, shirts, polo, turkey wears, and while I'm for ladies, gowns, crop tops, Instagram updates, jeans, gowns, party gowns, even in KJJ church, and then stuffs like that, boxers, singlet. I got all these things. So when company need you, don't hesitate. Just call me and we'll be there to you. Thank you so much. Walong and Walong, give a kaiju mechi program this night. Informa ga emelogo. Mechi GFH G informa police ga emenandre. Wolo ga-emunti anyị cha niile nọ na program a taa na chanel ya ebe ị nọ ife ọma ga-eme n'ebe ị nọ mụ abụọ ọnụ na mmụọ na represent taa asị gị bụ Wolo from now je ruo mgbede echi ife ọma ga-emele ife rịba ama ga-eme na ndụ ya were ya gaa n'iru Nwachukwu ọ ga-adịla ya na mma. All right, take care, sharp. Ndị nepa ewepụ ọkụ taa.